Agai marapoya. Hallelujah. Eze onyaho baptara. Hallelujah. Gesoya. Agai marapoya. Hallelujah. Jesus onyaho baptara. Gesoya. Agai marapoya. Hallelujah. Kam sogidea, sogidea, sogidea obobimo. Kam sogidea, sogidea rembendum gawo sobeya. Kam sogidea, sogidea, sogidea obobimo. Kam sogidea, sogidea rembi jem gawo. Onye nwanyị anyị na-ekele gị n'ihi oke ịhụnanya gị dị ukwuu nke ị nwere n'ebe anyị nọ, nke i jiri zite ọkpara gị Jizọs ka ọ nwụọ ọnwụ n'elu obe n'ihi anyị, ịzọpụta anyị pụọ na mmehie, pụọ n'ọkụ ala mmụọ, pụọ n'aka ekwensu. Onye nwe anyị ịgbapụtara anyị ka anyị bụrụ ndị mgbapụta nye ndị ọzọ ndị a na-agbapụtabeghị, ka anyị bụkwara ndị nkwusa na ọgbụgba ama nye mbilite n'ọnwụ gị. Anyị arịọ gị Chineke n'ụbọchị taa, mee ka anyị niile bụrụ ndị nketa nke ike nke mbilite n'ọnwụ n'aha Jizọs Kraịst. Mekwa ka anyị niile bụrụ ndị nke nkwusa nye ike nke mbilite n'ọnwụ Kraịst ebe niile ọbụla nke anyị ga-ahụta onwe anyị. N'ụtụtụ a Chineke anyị, ka mbata okwu gị nye anyị ọhụhụ ụzọ, ka ihe nke okwu gị mụọ n'ọchịchịrị, ọchịchịrị agaghị ejide ya n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị, ka mbata okwu gị gwọọ ọrịa, ka mbata okwu gị mee ka onye ike na-adịghị bilie na-adịghị ike ya. Onye nwe anyị, ka mbata okwu gị mee ka ọnụ ụzọ niile mechiri emechi meghee n'aha Jizọs Kraịst. Okwu gị agaghị abịa ma laghachikwute gị n'efu, ma ọ bụrụ na o mezuo ebumnobi nke iji zipụ ya. Emesịa naanị gị ga-anara ekele. Ezobe m onwe m n'azụ obe Calvary, na-arịọ gị Chineke ka ịgwa m okwu n'asụsụ nke m ga-anụ. Gọzie m ma gọzie ndị niile na-anụ olu m n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Hallelujah. Anyị na-anabata onye ọbụla ndị mere travel ụlọ Ista, and anyị makwa na mmụọ nke Ista ka nọkwa n'etiti anyị. Celebration continues, okay? You are all welcome in Jesus' name. Amam na anyị gbara Ista nke ọma. Anyị na-ekele Chineke ya onye nyere anyị amara dị otu a. Taa bụ Sonde nke izizi nke anyị na-aka nke anyị na-aka tupu maọbụ after resurrection. Amen. After what? Resurrection. After Easter. Sunday after Easter. The Lord will help us. Hallelujah. Sunday after what? Easter. This is the first Sunday after Easter. Church nke mbụ mgbe emesiri Easter. Mgbe Jesus si n'ọnwụ mee gịnị? Bilie. Hallelujah. Isiokwu anyị taa bụ anyị bụ ndị ama nye ike nke mbilite n'ọnwụ Jesus. Gwa nwanne gị, ị bụ onye ama
ịbụ onye ama nye mbilite n'ọnwụ nke Jizọs. Jizọs ebiliela n'ọkwa ya. A ga-enwe ndị ga-agba ama na o mela gịnị? Na o biliela. Unu ma na onye izizi o bụ ụzọ gosi onwe ya bụ onye? Mary. Mary jezie ndị na-eso ụzọ ya na o sikwala n'ọnwụ mee gịnị? Bilie. Na ọ sịkwa na ya na-alakwuru nna ya na nna anyị. Amen. Ha bụ ozi o ziri. Mana mgbe ọ bịa gosi onwe ya, ngosi nke izizi bụ n'abalị mbụ mgbe ndị na-eso ụzọ ya zukọtara n'ebe ofufe dịka anyị zukọtara. Mgbe m nọ na-agụ ebe a na verse 19, Bible say the same day at evening. The same day, ọ pụtara mgbe ahụ Mary jere gwachaa ha, ahụrụ m onye nwe anyị. Ịma na onye ọbụla ga-abụ onye ama ga-abụ onye si, eji m anya ma mee gịnị? Ahụrụ m ya korokoro. Ọ zighị mmadụ ka o mee gịnị? Ka o zie m. Ahụrụ m ya. Ọ bụrụ na onye a ga-abụ ihe ndị oyibo na-akpọ faithful witness, onye ahụ ga-abụ onye ga-eji anya eme gịnị? Hụ wee kwupụta. Mgbe Mary gakwuru ha sị, ahụrụ m onye nwe anyị, lekwa ihe ọ sị m zie unu. Mụ onwe m na-alakwuru nna m na nna unu, m na-alakwuru nna nke m na gịnị? Nna unu. Toonu Chineke anyị. Akwụkwọ nsọ si na the same evening, n'ogbughị oge mgbe Jizọs si n'ọnwụ bilie, akwụkwọ nsọ si na ọ bịara gosi ndị na-eso ụzọ ya onwe ya. Na verse 19, the same day at evening, being the first day of the week, mgbe emechichara ọnụ ụzọ niile, ndị na-eso ụzọ ya wee zukọta ebe ha na-aka ụka. Mana ebe a ha na-aka ụka, ihe mere ha ji zikọtakwa bụ na egwu ndị Juu na-eme gịnị? Egwu nọ ha n'ime karịrị akarị. Ebe ọ bụ na ejidere onye isi anyị gbuo ya, ọwụzi anyị nwa ka a ga-ahapụ ma anyị kwuo ihe banyere nwoke a. Nso na ha bịara n'ebe a na-aka ụka, mana egwu mere gịnị? Ọ dịbeghị ihe doro ha anya, ọ dịbeghị ihe were ha anya ha ga-ekwu maka Jizọs a. Ọ dịbekwa n'ike nke nkwupụta ha nwere. Ha ncha niile nọrọ na practice ihe ndị oyibo na-akpọ religion illicita, nke bụ illegal religion, unapproved religion. Maka ilekwa anya, ọkwa unapproved, ọkwa ya mere eji jide Jizọs mee gịnị? Gbuo ya. Ụjọ ya wee jidesie ihe ike. Mgbe Mary bịara sị ha na Jizọs ebiliela, Jizọs sị na ọ gaghị ebi n'ọnụ Mary, mụ onwe m ga-eme gịnị? Ga-abịa. Mgbe m bịara, egwu ha ga-eme gịnị? Ga-apụ n'ime ha. Ha enwe ike nwee nkwuwa okwu na mụ onwe m emela gịnị? Ebiliwo. Na verse 19, John 20 verse 19. John 20 verse 19. Akwụkwọ nsọ sị ya mere na mgbe o ruru anyasị n'ụbọchị ahụ, bụ ụbọchị mbụ n'izu. Taa bụ n'ụbọchị mbụ n'izu, ọkwa ya? Onye ọbụla na-abịa chọọchị nwere ebumnobi a ji abịa chọọchị. Ebumnobi ahụ bụ, achọrọ m ịhụ onye? Achọrọ m ịhụ Jizọs. Achọrọ m ka o kpughere m onwe ya. Ka o mee gịnị? Ka o gosi m onwe ya. So ozugbo ha bịara, mgbe emechikwara ụzọ niile ebe ndị na-eso ụzọ ya nọ, n'ihi na egwu ndị Juu na-eme gịnị? Na-atụ ha. Jizọs bịara guzo n'etiti sị ha, udo dịrị unu. Aleluya. Ọ bụrụ na ịhụbeghị Jizọs, ụbọchị ọbụla ị na-abịa ụka ebe a, kwụsị ịhụ mmadụ, malite ịhụ Jizọs. Ịhụra Jizọs, ọ pụta ihe nye gị, ị ga-anụ okwu si ya na gịnị? N'ọnụ. Ana okwu ahụ si ya n'ọnụ bụ okwu na-eme ka egwu niile mee gịnị? Ka ụjọ niile mee gịnị? Ka mwute niile mee gịnị? Ọ dị abụ anyị n'akwa Igbo si, Jesus stand among
Jesus. Igbo si na-eguzo n'etiti anyị. T.I. Jesus n'ike gị ka mgbe ekpere nka bụrụ gị dị nsọ. Nke bụ na mgbe ọbụla anyị zukọrọ, Jizọs na-eme gịnị? Na-eguzo n'etiti anyị. Mana ihe dị mkpa ebe ahụ bụ ọkwanụ mmadụ niile hụrụ ya. Mmadụ niile hụrụ ya. Ọ ya mere ekpere anyị ji na-ekpe bụ Jizọs, ụbọchị ọbụla m so ndị nsọ zukọ, kwee ka m mee gịnị? Ka m hụ gị. Kwee ka m mee gịnị? Ike m ji ahụ ndị nweyi ọcha na-eguzo na-ekwu okwu. Onye nwe anyị agwụla m. Achọrọ m ịhụ Jizọs. Unu aghọta ihe m na-ekwu? Achọrọ m ịhụ Jizọs. Maka gị ịhụ Jizọs ọ bụghị ịhụ anyị nwata nweyi ọcha. Ịhụ Jizọs, ihe eme gịnị? Agbanwe. Anyị bụ ndị nkwusa nye Jizọs asị n'ọnwụ mee gịnị? Bilie. And gị hụ ya, gị onwe gị aghọọkwa onye gịnị? Onye nkwusa na onye ama. I hope I'm not confusing us. Gị onwe gị abụrụ onye nkwusa na onye ama. Akwụkwọ nsọ sị ụbọchị Solomon banyere n'ebe nsọ, ha na-achụ aja. Ụbọchị a na-edediketi ebe nsọ nke Solomon wuru, ma a na-edediketi ya, igwe ndị mmadụ ju ebe ahụ, ebe niile ju. Mana akwụkwọ nsọ sị na onye nwe anyị wee pụta ihe nye onye? Solomon. Gịnị mere na igwe ndị a niile n'ebe a, na ọ bụ naanị Solomon ka onye nwe anyị pụtara ihe wee mee gịnị? Wee nye. Ebe mkpọtụ na-eme, ndị mmadụ na-anụ ụzụ mkpọtụ, na-anụ ụzụ ndị bandị, na-anụ ụzụ ndị kwaya, ma onye nwe anyị pụta ihe nye otu nwoke a na-akpọ gịnị? Solomon. N'ụbọchị ndị a, dịka anyị na-ezukọ ụbọchị niile, ka onye nwe anyị pụta ihe nye gị n'aha Jizọs Kraịst. Ka onye nwe anyị pụta ihe nye gị n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị sị ya, gịnị ka ị chọrọ ka m mere gị? Ọkwa ya? Ya wee kọrọ ya ihe ọ chọrọ ka o mee gịnị? Ka o mere ya. He presented his request. Ọtụtụ ndị mmadụ na-abịa chọọchị, ma anyị zukọ, ma anyị adịghị ahụ Jizọs. Ihe anyị na-ahụ bụ decoration. Ihe anyị na-ahụ bụ ọtụtụ ihe nke anyị na-ekwesịghị ime gịnị? Ịhụ. Ihe anyị na-ahụ bụ ụdị akwa mara mma Sista Tibioka. Mma agwa di m ka ọ dụọrọ m ụdị akwa. Staịlị akwa nke ugbu a, ụfọdụ ndị telọ na-eji akwa na pen na-akọpịrị staịlị na chọọchị. Ọnụ nke nwa staịlị nwa anazikwa na-eyizi ya na chọọchị ugbu a. A na-akọpịrị ya. Ụfọdụ na-enwe ọtụtụ ebumnobi, mana ozugbo ha zukọrọ, Baịbụl sị na egwu ji ha. I don't know, amam ihe bụ egwu gị. N'ime egwu gị, Jizọs pụta ihe nye gị, egwu gị eme gịnị? Agbalaga. Ụbọchị ọbụla ị bịara, ihe anyị na-abịa celebrate bụ ike nke mbilite na gịnị? Sonde niile, ụbọchị ụka ọbụla anyị bịara, ihe anyị na-abịa celebrate bụ gịnị? Ike nke mbilite n'ọnwụ nke Jizọs. And ọ bụrụ na anyị celebrate ya hụ Jizọs, then ike a metụ anyị, anyị apụọ jee gbaa gịnị? Jee gbaa ama. Ọ dị ihe Jizọs mere. Ozugbo ọ batara hụ ebe egwu na-atụ ha, ya sị ha gịnị? Udo dịrị unu. Ọkwa ya? Ọ dị onye ga-echetara m okwu Jizọs kwuru na Matthew 11:28. Ndị media unu nyegodi ya anyị. Matthew 11:28. Ịma ile anya na mpụta ihe niile nke Jizọs pụtara, ebe ọbụla ọ pụtara, ọ sị ha gịnị? Udo m mee gịnị? Dịrị unu. The only thing mmadụ nwere ike inwe n'ụwa a ga-enye ya obi ụtọ bụ udo nke onye nwe anyị na-enye. Udo Jizọs na-eme ka egwu gị niile mee gịnị? Laa. Udo Jizọs na-eme ka
ka egwu gị na ịtụ ụjọ gị niile gbalaga. Bible sị bịakutenụ m unu niile ndị na-adọgbu onwe unu na gịnị. Onye bịakwutere ya, gịnị ka ọ na-enye ya n'izizi? Ka ihe izizi ọ na-enye ya, ndị ebe nwekwara ibu dị arụ, ma onwe m ga-eme ka unu mee gịnị? I will give you rest. Ihe rest ahụ pụtara bụ aga m enye unu gịnị? Udo m. Ebili mmiri niile nke obi unu ga-eme gịnị? Ga-akwụsị. Ị ga-ekulikwa sị, bịa soro m gaa hụ onye mere m ihe m dị. Bịa soro m gaa hụ onye mere asịkwarị na a na-enwe ụzụ dị iche iche n'akụkụ m, obi adịghị eme gịnị? Alọ m mmiri, n'ihi na amaara m ya. Ịghọ onye nkwusa, bịa mee gịnị? Bịa soro m. Bịa soro m, maka na o nyela gị udo ya. Ọ bụrụ na Jizọs pụta ihe nye mmadụ, ihe izizi ọ na-enye onye ahụ bụ gịnị? Am I wasting your time now? Ihe izizi Jizọs na-enye onye ahụ bụ gịnị? Udo. Udo pụtara izu ike. Tegwede aka n'obi gị, nwere izu ike Jizọs na-enye? Ị nwere izu ike nke ọ na-enye? Ebili mmiri nke ndụ na-amagharị, ị na-enwe izu ike na onye a si n'ọnwụ bilie ọ gbanwebeghị? N'ike nke mbilite n'ọnwụ a, apụrụ m ịnwapụta ya n'ọnọdụ m. Ọ pụrụ ime ka egwu m niile mee gịnị? Gbalaga. And mgbe ị nwere udo a, onye ọbụla hụrụ gị ga na-enye ya udo. Onye nwere udo ga na-enye udo. Onye na-enweghị udo agaghị enye udo, maka na ị pụghị inye ihe ị na-eme gịnị? Ị na-enwe. Jụọ nwanne gị, ị nwere udo? Ezi udo. Udo dị n'ime Jizọs. Wee ka Jizọs bata n'obi gị. Ị nwere udo? Ezi udo. Udo na-adịghị agbanwe. Wee ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị a ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị a ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị a ghọrọ gị ehihie. Wee ka Jizọs bata n'obi gị. Inwe udo, gị bụrụ nwaanyị alụrụ alụ, ga-enye di gị udo. Gị nwee udo, gị bụrụ nwoke na-alụ nwaanyị, ga-enye nwunye gị gịnị? Udo. Ndị ya dị gị, gị nwee udo, ga-enye ha gịnị? Udo. Onye na-enweghị udo, ọ ga-enye udo? Jizọs si ihe izizi o kwuru, ọ sị ha gịnị? Udo m mee gịnị? Ihe udo ahụ pụtara, nwee n'izu ike, sinu n'egwu na-atụ unu mee gịnị? Pụọ, n'ihi na mụ onwe m emeriwo ike nke gịnị? Ọnwụ. Esiwo kwa m na ndị nwụrụ mee gịnị? Bilie. Fear not, maka na ọ ma na ụjọ na-eme gịnị? Na-atụ ha. Praise the living God. Ọ kwụsị gị n'ebe ahụ. Legwede anya na verse 20. Let's take it small. Verse 20. Until we get to the point of sending us. Verse 20. Onye ọbụla Jizọs ga-eme ka ọ bụrụ onye na-agba ama ya. Onye ahụ ga-ebu ụzọ nwee udo. Nwee gịnị? Udo ahụ bụ na gị na Jizọs dị na gịnị? Gị na Jizọs dị na mma. Ọ ya bụ udo ahụ. Gị na ya dị na mma. Ọ dịghị ihe ọbụla nke a na-abụghị cheta obi eme gịnị? Obi amafuo gị. Ọ dịghị ịlọ mmiri, obi ịlọ mmiri ọbụla. Ile anya na verse 20. Akwụkwọ nsọ sị, mgbe ọ gwasịrị ha ihe a, gịnị ka o mere? Mgbe o kwusịrị nke a, why not join me and read it? Mgbe o kwusịrị nke a, o gosi ha aka ya abụọ n'akụkụ ya. Ya mere,
ndị na-eso ụzọ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Jizọs apụtaghị sị ha udo dịrị unu. Ya bụrụ na ọ bụ mmụọ ya pụtara. Ọ pụtara whole. Ọ bụ mmụọ Jizọs bịara n'onwe ya. Jizọs bịara na gịnị? Ọ batara n'onwe ya, aha ya bụ ọbata obi ya. Ọ bịara sị ka m bịa, ndị a kwenyere m, mụ na ha kpara nkata, mụ na ha jekọrọ ozi mgbe m nọ n'ụwa, mana ahụ m na egwu na-eme gịnị? Na-atụ ha. Ka m bịa ha gosi ha na ndị Juu egbunkwa m. Ka m bịa gosi ha na ike ọnwụ na ike ili ejideghị m, na ebiliri m. So mgbe ahụ ọ sị ha udo dịrị unu, ama m na ha nwere udo. Ha nwere udo. That is a when the Holy Ghost whisper to your ears and say peace to you. And as a child of God, you can also, when we believe, say, I have the peace of the Lord. In the name of Jesus, the peace of the Lord in my heart. Oh, peace like a river. Peace like a river flowing in my heart. Before you know it, because you are confessing the first thing Jesus gave you. Ihe izizi onyere onye ọbụla bụ onye kwere ekwe taa, ihe izizi natara bụ gịnị? Udo. Onye mere onye chara ya sị, aga m agwa ndị enyi m arapụwo m mmehie, soro Jizọs laa n'igwe. Aga m agwa ndị enyi m arapụwo m mmehie, soro Jesus la n'eluigwe. That is the type of peace you have. So onye ọbụla bịakwutere Jesus na-enwe udo. Then ozugbo Jesus gwachara ha ya, ha nwee udo. Silently the peace is there. Mana mgbe ọ bịa sị ha, maybe unu ka nwere obi abụọ, maka na unu enwebe boldness ịgasị papa anyị emela gịnị? Ebilie. Ya sị ha, ngwa leenụ ntu ahụ emere gịnị? Akpọrọ m n'aka. Lekwa na ebe akpọrọ m gịnị? Ube. Lekwa na ya n'ụkwụ m. Ihe ahụ bụ evidence na ọ bụ Jizọs, na ọ bụghị mmụọ Jizọs mere gịnị? Bịara, kama na ọ bụ Jizọs na onwe ya bịara. Baịbụl so ozugbo kwuru ihe a, ndị na-eso ụzọ ya wee mee gịnị? Ṅụrịa. Ọ dị ọṅụ na-adị mgbe mmadụ hụrụ Jizọs. Ụdị ọṅụ a ego adịghị enye ya. Ụdị ọṅụ a enyi adịghị enye ya. Ụdị ọṅụ a ikwu na ibe adịghị eme gịnị? Adịghị enye ya. Ha wee nwee ọṅụ a. Then ile anya na verse 21, Jizọs wee sịkwa ha ọzọ, mgbe ahụ ọ hụrụ na ha adịla ready ịnara udo nke ugbo abụọ, ya sịkwa ha ọzọ, udo mee gịnị? Dịrị unu. Dịka nna m zipụrụ m, otu a ka m onwe m na-eme gịnị? Na-ezipụ unu. Si n'ebe ahụ nọ mee gịnị? Bilie, jee gbasaanụ udo. Jee kọrọnụ ndị mmadụ na esila m n'ọnwụ mee gịnị? Bilie. That's exactly. Hallelujah. Praise the living God. Hallelujah. Praise the living God. Hallelujah. And ozugbo kwuru nke a na verse 22, akwụkwọ nsọ sị, o wee kunye ha gịnị? Ume. Si ha nara nọ gịnị? Mmụọ nsọ a o nyere ha abụghị ụdị nke ahụ e nyere ụbọchị Pentikọst. Nke a bụ ihe ga-enye ha ike ka ha nwee ike pụọ n'egwu ha, maka ọ ma na egwu ji ha. Ya si ha nara nụ mmụọ nsọ, ya release a power to rise. Mbilite n'ọnwụ Jizọs nyere anyị ikike nke iso ya mee gịnị? Bilie. Power to rise. He say he breathed on them. Okunye ha gịnị? Ume. Okunye ha ume. Mgbe ọ sị ha, dị ka nna m zipụrụ m, otu a ka m na-eme gịnị? Maka na amaara m na ọtụtụ ihe ga-ama unu aka n'iru, ma ana m enye unu mmụọ nsọ m. Nara nụ gịnị? Mmụọ nsọ. Maka onye ọbụla ezipụrụ na-enwe challenges na-eme gịnị? Na-adị n'ụzọ ya. Naanị ihe ga-agba ya ume bụ nkunye ume nke gịnị? Nke mmụọ nsọ. Tonu Chineke anyị. Am I wasting your time? Receive the breath of the Holy Ghost. And let the Holy Spirit drive away your fears in the name of Jesus Christ. Ihe ọbụla bụ ihe na-atụ gị egwu, nara
ume nke mmụọ nsọ. Ịma mgbe Chineke kechara mmadụ n'ogige Edem, na verse 7 Genesis 2, Bible si o wee kunye mmadụ gịnị ume, mmadụ wụọ mkpụrụ obi dị ndụ ma rịwa ahụ. Ihe a bụkwa ume nke o kunyere mmadụ ọzọ. Si ndị na-eso ụzọ ya, receive my breath. Whenever you are tired, you don't know what to do, receive the breath of the Lord in the name of Jesus Christ. Nare ekumume nke onye nwanyị n'aha Jesus Christ. Then ya sị ha, ezipụ m unu, jeenụ kọrọ ndị mmadụ ike nke mbilite n'ọnwụ m. Jeenụ nye ndị mmadụ udo nke unu nwere, mee gịnị? Nye ya ndị mmadụ. Jụọ nwanne gị, gịnị ka ị na-enye ndị agbata obi gị? Gịnị ka ị na-enye ndị gị na ha na-azụ ahịa? Gịnị ka ị na-enye ndị gị na ha na-arụkọ ọrụ? Nna ha chọkwa ya pieces, menye ha pieces o. Menye ha pieces. Ndrọpụ Bible mmeme gịnị? Menye ha pieces. Pieces. Ọ bụrụkwa piece, ọkwa onye chọọ piece menye ya gịnị? Onye na-achọkwanụ piece menye ya gịnị? Menye ya pieces. Ị na-enye ndị neighbor gị pieces. No wonder kemgbe ị gawara chọọchị ọ dịbe onye iritere n'uru nye Jizọs. Maka ị na-enye ha gbos gbasu. Gbos what? Gbasu. Ha mekpam gị nye ha. Say, do me, I do you. God no go vex. Nwata gbere igbe tụọ m mbọ. Mee egbekwara igbe mee gịnị? Tụkwara ya ahụ. After all, ya tụrụ m mbọ ka ọ mara na mbọ a na-eme gịnị? That's rubbish, because that thing has hindered the power of the gospel. That thing emeela ozi ọma. Ike nke mbilite n'ọnwụ Jizọs ya anyụọ, ya daa. Maka na onweghị ihe nke ndị nọ n'iro hụrụ ha ga-eji kwere. Onweghị ha hụrụ n'ọnụ ndị na-ekwusa udo. Ọkwa onye nwere udo na-enye udo. Ọkwa onye nwere ndụ na-enye ndụ. Mana onye nwe anyị sị ha, look, mgbe m na-eziga unu, nna m zitere m, and ebi m ndụ maka onwe m. Ezitere m abịa nwụchitere unu gịnị? Ọnwụ. Otu a ka m na-eme gịnị? Ka m na-eziga unu. I am sending you. Gwa nwanne gị, the Lord has sent you. Chineke zip ebe ahụ ị nọ. If you are a married woman, you are married into that family. God has sent you to that family to bring change. Ya bụ na amụrụ gị ọzọ, ị gara ebe ahụ ka ị gosi ha na Jizọs na-eme gịnị? Na-adị ndụ. Ọ bụkwa unu makwa ndị anyị bụ. Ọ bụkwa that side ka m na-ekwu. Unu ma na onwe nke bụ ịmakwa ndị anyị bụ. Enwe Christianity bụ ịmakwa ndị anyị mere gịnị? Ịmakwa ndị anyị bụ. Mana ọ dịghị eme express the power, authority of life. Ọ dịghị eme express authority of what? Life. Makwa na anyị bụ ndị Christian. Mana evidence of being Christian is not what? There and far away to be found anywhere. Praise the living God. Praise the living God. He sent them. The Lord has Chineke ezigara gị. Ebe ahụ ị nọ na-azụ ahịa, Chineke zigara gị ebe ahụ. O zigara gị ebe ahụ nke ime gịnị? Ka ị bụrụ onye ama mbilite n'ọnwụ ya. Any platform you are occupying, you are occupying that platform to witness the resurrection power of Christ. Onye ọbụla passing through your table, gị ji nye tracts, gị ji zi ozi ọma, you are wasting that platform. You are wasting that platform. Onye bịa kutere gị, o site gị n'ọnụ gị, o site gị na ndụ gị, o site gị na akparamagwa gị, wee hụ na Jizọs emela gịnị? Ebiliwo. O si na ihe ndị ahụ ike ya. You are living a wasted life. You are living a wasted. The extension of your life is for the purpose of fruitfulness. How are you going to be fruitful? To be witness to God's power of resurrection. That is it. Don't rejoice. Enwetala m a new job. Ihe mere Chineke ji nye gị new job ahụ bụ ka ị nọrọ ebe ahụ witness at the power of his word. Resurrection. Ngwa lee n'ihe Ọlụ Ndị Ozi 4 verse 32 to 33 kwuru. Let's see that place.
Let's see that place. All in Ozi chapter 4, verse 32. Ma orandi kwere na Christ. Amen. Are you reading with me? Ma orandi kwere na Christ. Nwere gini? Otu obi. Maka ha nwere udo. Na otu mkpụrụ obi. Ọ dịkwa otu onye n'etiti ha na-asị ihe ọbụla n'ime ihe niile o nwere bụ nke aka ya, kama ha nwekọrọ ihe niile. Ngwa verse ọ bụkwa ike ukwu. Let's read that place together. Ọ bụkwa ike ukwu ka ndị ozi ji agba ama ha banyere mbilite n'ọnwụ nke onye nwe anyị Jizọs. Oke amara dịkwasịkwara ha niile. Ihe mere ịmana enwere amara nwoke amara. Enwe ndị na frustrate the grace of salvation. Akwụkwọ nsọ si na ha ji ike na-agbasa mbilite n'ọnwụ nke onye. Kedu ndị ji ike na-agbasa ya? Ndị kwere n'onye na Jizọs. Ma mgbe ha ji ike na-ekwusa ya, gịnị bịakwasịrị ha? Oke amara. Ihe mere oke amara ejibe bịakwasị gị bụ na ịmalitebeghị represent Christ n'ebe ọbụla ị nọ. Oke amara wee bịakwasị ha. I declare today, dịka ị na-ekwusa mbilite n'ọnwụ Jizọs site na ndụ gị na ọnụ gị, oke amara ga-abịakwasị gị. Ka ọ dị otu a n'aha Jizọs Kraịst. So anyị bụ ndị ọgbụgba ama mbilite n'ọnwụ ya na ike ya. Mana tupu gị gba ama nke ukwuu, ị ga-abụ onye nwapụtalara ya n'onwe gị. Anyị lee anya na Acts of the Apostle 5:32. Acts 5 verse 32. Acts 5:32. Please give it to us, media. Acts 5 verse 32. Let's have it. Anyị onwe anyị bụkwa. Okay, let's apply it to ourselves. Let's read it together. Anyị onwe anyị bụkwa ndị ama nke ihe ndị a. Mmụọ nsọ bụkwa onye ama, onye Chineke nyere ndị kwenyere ya. Hallelujah. Jụọ nwanne gị, ị bụ onye ama. I celebrate Easter. Mmadụ ole ka ị sịlara Jizọs nwụrụ maka n'ihi gị? Jizọs nwụrụ maka n'ihi gị. Jizọs pụkwara n'ime gịnị? Ịzọpụta gị. Ihe niile bụ ike anyị ga-eji mee ya, Jizọs emela gịnị? Enyela ya anyị. O nyekwara anyị udo nke bụ otu n'ime mkpụrụ nke mmụọ nsọ na Galatia isi ise amaokwu nke 20 na gịnị? Na abụọ. Praise the living God. So onye nwe anyị ezigala gị. Chineke emela gịnị? Ezigala gị. Ị maara na mgbe ahụ o zigara ndị na-eso ụzọ ya, enwebeghị ebe edere ya na Baịbụl, mana ọ sị ha, enyela m unu ike ịgbaghara gịnị? Mmehie. Onye unu gbaghara mmehie emela gịnị? Agbagharala mmehie. Exactly as it is written in 1 John 1 verse 9. Let's look at 1 John 1:9. Gama ihe ọzọ ị ga-ekwu, you can testify that with your lifestyle. Enwere ihe a na-akpọ authority of life. Authority of life gives the power of gospel power. Amen. Ike nke ndụ na-enye nkwusa ozi ọma gịnị? Ike na agwa etiti ebe anyị bi. Enwere ihe a na-akpọ ike nke ndụ. Ike nke ndụ a bụ ike nke gị onwe gị nwapụtalara site na mgbanwe ndụ nke ị nara site n'ụbọchị ị nara ozi ọma. Onye gị na ya mere business ga-asị n'ezie onye a bụ nwa onye? Nwa Chineke. Ọ dịghị aghọgbu. Onye ọbụla na-atụ ụjọ na ị ga-aghọgbu ya, onye ahụ amabeghị onye ịbụ. Hallelujah. Maka ihe eji zọpụta gị bụ mkpụrụ a na-emerụ gịnị? Emerụ. And we are kept and preserved by the power of God. Praise the living God. Lift your hand and say hallelujah to Jesus. 1 John 1 verse 9. Just give us 1 John 1:9. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile anyị. So ọ gwara ndị na-eso ụzọ ya gbaghara, mana nke ugbu a anyị ga-asị onye bịakwutere Jizọs, ekwela ka mmehie gị maa gị ikpe. Ọ bụrụ na ị ga-ekwenye site n'ọnụ gị mee gịnị? Kwupụta, Jizọs ga-eme gịnị? Ga-agbaghara gị. That time, no scripture has been written about this.
But today, the scripture has been written for convictions. You can convince men. Now when you go to make your own who said they obugodi onye buru mmadụ tata ya charia Jesus ga-emegene ga-agbaghara ya. Tonu Chineke anyị. Ihe a bụ ozi ọma nke ọsị anyị ji eme gịnị? Bụrụnụ ndị amam, bụrụnụ ndị gịnị? Ndị amam. Then, ile anya na verse 24. Tom, you know Tom? Bro Tom now. You know Bro Tom? Bro Tom so n'otu n'ime ndị kwesịrị ịbụ ndị ama. Mana o mee gịnị? Ọ nọ ya. The final thing Jesus did before he sent them, Brother Thomas did not witness it. Ịma na onwe ha na-ewepụ n'anụ tupu eme gịnị? Eri anụ. Unu aghọta ihe anyị na-ekwu. Brother Tom nọrọ ya, Brother Tom pụrụ. Ihe eji mara Brother Tom bụ na ụkwụ anaghị anọ ya otu ebe. Ụkwụ anaghị anọ Tom ofu ebe. Ọ na-abụ ya shi ebe a, ya aga ebe a, ya shi ebe a, ya aga ebe a, ya shi ebe a, ya aga ebe a. You know, if God wants to deal with you, the Lord wants you to sit down. Hallelujah. The Lord wants you to do what? Sit down. I want to encounter you. Hallelujah. You sit here down with the Lord will encounter you. Then at a point, mgbe Jesus so bịara, gịnị mere Tomeji nọrọ ebe ibe ya nọ? Akwụkwọ nsọ sịrị ka anyị na-ele ọbịbịa onye nwe anyị ebe ọ na-abịaru nso. Na Hebrew 10 verse 25. Ka anyị ghara ileda ọgbakọ nke ụmụnna gịnị anya. Ka anyị ghara ileda ọgbakọ ụmụnna anya. A ga-enwe church by 8 o'clock. I was sharing with my steward. A ga-enwe church by 8 o'clock. Ndị na-abịa English church a na-abịa church by 10 o'clock. 10 o'clock. Then, anyị asị ka onye nwe anyị nọnyere unu. Ha akụcha aka n'ike ka ọ nọnyekwara gị. Ha ala. Ha bịara church that day. Ha bịara ụka. Because number one, ha nọrọ ekwe ukwe mmalite. Number two, ha nọrọ ekpe ekpere. Ha nọ eme worship. Me no eme worship na church. Kedu ihe bịara? There was a day I visited one rich man na Lagos. So a Methodist. I visited him. Then when I was in Abakaliki. Then this rich man, when visited here, on Aquadiga Bible study. Awesome, daddy. Please drop your bag, enter the car. Let's go for Bible study. I don't like missing the worship session. Opochikwa shop yao. Hapo moria. Piam. Say daddy kainga. A second gafe miss a worship session. When he made that dem gawata. We take things about God for granted. When you are not careless, when you are careless about God, carefree about God, God becomes so careless about you. Don't just treat him anyhow. Don't treat God anyhow. Tom was a perambulator. So Tom, Yasheba, Yaga Feba. No time to sit down. The encounter Jesus sunyere ndị ahụ n'ebe ahụ. Tomo nwere ya. Tome nwere ya. Mgbe ọ bịara ya sị ha, ya unu na-akụ eri. Unu na-eme gịnị? Unu akụ eri. Ịma na okwu nke obe dịrị onye na-ala n'iyi dịka gịnị? Ihe nsusu. Ị na-ekwu ya onye ahụ sị gị na ị na-eme gịnị? Ị na-akụ eri. Maka na ojibeghị ntị ya mee gịnị? No, ojibekwe n'anya ya mee gịnị? Hụ ọnwa pụtabekwa na ya. Ya mere iji bụrụ onye nkụ eri. Mana ụbọchị ọ ga-anwapụta ya. Ụbọchị ọ ga-anwapụta ya, ọ ga-echegharị in dust and ashes. And he will carry Bible more than you. Praise the living God. I pray that the Lord will give you an encounter and experience in Jesus' name. Don't just be coming to church every Sunday to fulfill all righteousness. This particular man, with God day, you mean like she has started dancing, she started raising his hands. This man I was looking at, I know him as a born again, as a believer. By the time Anna be Bible study, Anna Chimalite Bible study after prayers, Yanorodo, Oji Penia, Oji Jotaya. Majo Kedi Hemokaka Nacho, Nimobim. But I saw that hunger for God. Everything will fail you, but Jesus will not fail you. The things
things you acquired in this world, in a twinkling of an eye, they can disappear. But the only thing you hold is who? Jesus. The revelation of Jesus you are holding, that is your boldness. Ongoge buniji Jesus aka, no di emegini, or di agaripo. Praise the living God. Tom biokute, mbobera hasia, no simbabika, I cannot believe. I will not believe that unu lapi ha. Makwara no bo na ne Tom doubt through Jesus. Okwima na ndị ọzọ na ya bụkwa ụzọ doubt ya. Ọkwunu chetara mgbe ọ sị ha udo dịrị unu. Mana mgbe o gosiziri ha pantu ya, ha aṅụrịa. That means n'izizi ahụ ọ bịara, they doubted him. But Tom kwupụtara nke ya sị, I will not believe until I do what? Until I see. Mana Bible sị na ngọzi na-adịrị nwoke ahụ maọbụ nwaanyị ahụ onye kwere mgbe ọ na-emebe gịnị. Ị ga-eche mgbe Jizọs bịara tupu ị kwenyere eziokwu niile nke Bible. Don't just take God for granted and treat him anyhow. And this apply that na onwe ndị ya adịghị, enwe ndị gị na ha na-azụ ahịa. Iburu Bible na-apụ ha sị gị until we see that thing you are talking about. Until we do what? We see. If we don't see it, you are not a Christian. One of the dictum of the word, seeing is what? Believing. Mama honaya aga memegene aga mekwe. Onwe ndị na-ajụ gị query kamgbe ị gawara ụka query. Ịgụọ na Romans 10:15 Bible si lee ka o si dị mma bụ ụkwụ ndị na-eme gịnị na-agbasa ozi ọma a na-ekiri ya ekiri. Ụkwụ ndị na-agbasa ozi ọma, ụkwụ ndị bụ believers in who? In Christ. Give me Acts of the Apostles 11:26 as I begin to round off. Acts of the Apostles 11 verse 26. Jesus ebilitala n'ọnwụ. Ọ bụ ya nwa ga-eji aka ya bịa gbasa mbilite n'ọnwụ ya. Ọ gị nwa ebe ọbụla ị nọ ka ị ga-ekwusa ya site na ndụ ị na-eme gịnị ị na-ebi. Tonu Chineke anyị. Have I wasted your time this morning? Is it offensive? Hallelujah. Let's look at what the Bible is saying. Verse 26. Mgbe ọ chọtara ya, o wee kuru ya, bịa n'ebe, o wee ruo n'ọbụna ogologo otu arọ. Chai, ogologo how many? Otu arọ ha zukọrọ na nzukọ Kraịst, zikwa oke igwe mmadụ ihe. Ọ bụkwa na Antioch ka e buru ụzọ kpọọ ndị na-eso ụzọ Kraịst ndị gịnị? Ndị Kristian. Ebe wee ebe izizi akpọrọ Sọl kpọje mgbe o chegharịrị na Antioch. Ebe a wee ebe ozizi. Mmadụ ole n'ime anyị na-abịa Tuesday Bible study? None. Mmadụ ole n'ime anyị na-abịa Friday class? Few. Just few. Mana Bible si na ebe izizi edutere ya bụ n'ebe na Antioch. Wee nọrọ ebe ahụ zi ya ihe. Ndị a bụ ndị na-eso ụzọ Christ anọọla ebe ahụ 2.5 years. How many years? 2.5 years. Ha na-eje eje na-eme gịnị na-abata. Mana ndị gbara ha gburugburu wee kpọọ ha Christian. Christian bụ derogatory name. But today, Christian is a popular title. It's a popular what? Title. Onye ọbụla sị I'm a Christian. It's a popular title. Mana na mgbe ochie aha Christian na-apụtara bụ ihe eji kọọ ha ọnụ na ndị a bụ ndị oyiri Christ. Methodist anyị na-aza bụ ihe eji akọ anyị ọnụ na ndị a bụ ndị na-eme ihe na gịnị n'usoro. Ma lee na onwe gị anya, can people testify of your faith by the way you live your life? See your neighbor, do you have evidence of his resurrection? Ọkwụnụ mana every product has a brand mark. Product ọbụla dị genuine, o nwe brand mark na-eme gịnị a na-ede ya. Ọ na-enwekwa ma date, ma trademark, ma expiration word, date. Tupu ya bụrụ convincing proof of genuineness. Ọ bụrụ na ị ga-agwa ndị mmadụ na ị bụ Christian, you must show them the marks that shows as a Christian. And you cannot witness Christ ma ọ bụrụ na isi ndị mmadụ lekwa ihe gosiri na abụ m gịnị onye Christian. Paul say na Galatians 6:17, nobody should trouble me again. Maka unu lee na ahụ m ebu m apa na ọnya niile nke dị Christ na gịnị na-arụ. Then gịnị bụ ihe ahụ anyị ga-ekwusa? Gịnị bụ ihe ahụ anyị ga-ekwusa? 1 John 1-3. 1 John 1:1-3. Be ready so that we'll pray together. 1 John 1:1-3.
Ibo onye nkwusa. Nebe na azọ, look, your guy may be an unbeliever. Don't be afraid to preach the gospel. Abugodi ni John Igukusaya. By the way you carry yourself and live your life, your God becomes a born again. Praise the living God. Imano tuobulu isi kwadre. Mbia tipu efa na atire efozo. Mpo na main road. I always wonder why people say, "Are you a pastor? Are you a pastor? Are you a pastor?" Master, I'm a pastor Niru. Why do you ask? Say, no. Exactly, you are a pastor. And people ask you, "Are you a believer?" I was traveling to Lagos the other day. I gave you the testimony. A particular woman on a bus, Naga Lagos. Only one bag go dianime. This woman, Lemanya, I've not said opening prayer. I've not preached though. But this woman hapo akbayeba. It good in akba. Osim bros. Kamje nyoma amere. Ya reda anala. Me legidere akba. Ya lo achite. Akba ahu. Legidere ya. Mami head in ime. Then Mboba Trayachia. Asem, I see you as a child of God. That bag I kept there. Tinyem nantiego ledinaba. That nama mere na akbaya kembe. Manabia lema ya senisi room no kwano me anakoko. Ima na boss naga Lagos ana no ya Abuo kwa. Mbia lege anya ma hapụrụ gị agba ma achịa. Ọ mgbe emechaziri ihe ahụ mgbe boss na-akwado ịpụ ka m si let us pray. Ọchịa, ọ sị I know. And I started praying. After prayer, I started preaching the gospel. You don't need to preach first before people will know you. Bible says all that Jesus began to do and to preach. Being as well, you don't need shouting. You don't need to shout Holy Ghost fire before somebody knows you are a born again. It's in you. It's in you. It's inside of you. And then when certain things in the matter, they'll comport themselves. They do what? They'll comport themselves. No, don't do it like this here. This person, I don't know. He's not part of us. He's a Christian. Praise the living God. Whatever we are talking about the witness is first of all spiritual before physical. We are not talking about let's shout and preach. As we have experienced him, let our life demonstrate it. Go see your munyegi, go see your digi, go see your uncle, go see your brother, go see your munegi, go see your ndeni nebaragi buruburu. Oboge na mpuputa. It's not how punctual and how regular you are, but are you convinced in your heart? Are you changed? Abangwe lage. Mwa osite inside out opota. No pretense about it. 1 John 1:1-3. This is what we proclaim. Ihe nke dere site na mbụ. Ihe abụ ihe anyị na-ekwusa. Ihe nke mere gịnị? Dere site na gịnị? Anya ọbụ anyị nwa bụ izizi kwusara ya. Ndị bụ anyị ụzọ emela gịnị? Ha jikwa ndụ ha gbaa ama. Ana onye anyị na-ekwusa bụ onye dere na gịnị? Na mbụ. Ihe anyị mere gịnị? Why not read with me? Ihe anyị mere gịnị? No worry. If you have not heard, Bible says faith cometh by what? That's why you need to give quality time to hear the Lord talk to you. Okwukwe na-abịa site na gịnị? Ọnụnụ. Ihe nụrụ. You want a private time to study your Bible in your home. Each time I study the Bible, I don't study for what I will preach. Never. I study for what I will gain. Ihem gerituru na gịnị? Na ya kega gozindum. Kega gozindum. That's why sometimes that thing gozindum, when I have the appointment to preach, the Lord will say this thing that had blessed you to my church. Say this thing that had blessed you to other people. What has not blessed you will not bless others. Ihe na gozi be ga agaghị agozi ndị ọzọ. Ihe na abara gị uru agaghị abara onye ọzọ uru. Let's go ahead. Let's go ahead. We're trying to round off. Are you there? Media. Ihe anyị nụworo. Kedu ihe nụrụ?
ịnụla na o sila n'ọnwụ bilie, ịnwapụtala ya. Ihe anyị ji woro anya anyị mee gịnị? Ọkwa ihe a ka ha na-ekwusa. Ha hụrụ ya, ha nụrụ ya, were anya ha mee gịnị? Wee hụ ya. Ihe anyị kiriri, ikiri ihe bụ ịnọ nnọọ na-eme gịnị? Beholding, beholding. Ikiriwe site n'isi ruo n'ụkwụ, ị na-ekiri ya. Jizọs aghọọla ihe gịnị? Ihe nkiri. Ị na-ekiri ya, it will register all over you. Ihe anyị kiriri. Amen. Nke anyị mere gịnị? Datụkwara. Anyị detụrụ ya gịnị? Ire. Anyị detụrụ ire. Anyị anwapụtala ya banyere okwu nke ndụ ahụ. Ị nweghị ike ikwusa ihe na-anwapụtabeghị. Ikwusa ihe na-anwapụtabeghị, ịghọọla onye nkwusa ihe ọ dịghị eme gịnị? Ọ dịghị eme. Hallelujah. Tom sị, ọ bụrụ na m ahụ ya, agaghị m eme gịnị? Agaghị m ekwe. Today, I nwere many professors. I'm a Methodist. I'm a Christian. Yes, you are a Methodist. You are a Christian. Do you know Christ? We don't need professors again. What we need today, bonani practitioners. What do we need? Practitioners. Those who practice what they know. Not by talking it. But when you go to Ebe Nazwaha, Hamara Nebogini, a Christian. Tonu Chinekai. Tonu Chinekai. Thomas, agaghị m ekwe ruo mgbe m ga-eme gịnị? Ruo mgbe m ga-ahụ. Ngwa metụ nwanne gị aka. Si nwanne gị dị ka ị na-ala. Be ready to show your neighbors your hands. To show your neighbors your feet. Let them touch it. Nothing less than this will convince them. Even if you wake up and keep shouting prayers in the night, nothing less than na marks of being a Christian inside. Forget about it. Nothing else can convince them. The way you shout prayers in your house is not a convincing proof. Anybody can prove. After all, the sons of Sceva, when their father was not around, they say, let me do it the way my father is doing it. The devil said, your father I know. The Jesus you preach, I know. But who are you? He couldn't answer because he doesn't have authority of life. The devil bounced on him. And the Oshina window megini mapo offer dokaya. Otela Jesus, I celebrate our resurrection. This time around, I witness by the way we live our what? Our life. Ndị bara anyị gburugburu si anya ama nkwe ma ọ bụrụ na anyị eme gịnị ma anyị ahụ ya. And after today, we will begin to live a resurrected life. Ndị mmadụ sị gị na ịbụ Christian, stop argument. Show it by the way you live. Ka ndị na-ekwe eme gịnị wee kwere. Ọ bụrụ na ọ sị na mbụ na m abụ Christian a na-ede ya n'iru. After all, enwela ndị sị ha bụ Christian, ha ghọọ ndị nghọgbu. Ha bụrụ ndị nghọgbu. It has happened in generation past and it's happening in this generation today. So the only thing he can do, prove it. Do what? Prove it. You don't pretend forever. You have to allow that healing to come so that your Christianity will be inside out. Abona is something you see out. Do you know one of the reasons why we must endeavor to do this? Let's look at Mark chapter 7 verse 21. You can compare it to Matthew 7:21, where the Bible says, on that day many shall come to me and say, Lord, Lord, we have done that and done that in your. Let's look at Matthew 7:21, please. Leave Mark. Matthew 7:21. When you go home, read Mark 7:21. Matthew 7:21. Stop arguing with your neighbors. Show it by the way you live. Amen.
Are you there? Let's read together. Ọbụghị onye ọbụla ke na-asị m onye nwe anyị ga-aba na alaeze eluigwe, kama ọ bụ onye na-eme ihe nna m nke bi n'eluigwe na-achọ. Verse 22. Are you there? Ọ sị mmadụ ole na ole? Ọ sị ọtụtụ mmadụ, igwe mmadụ, ndị ka n'ọnụ ọgụgụ. Ọkwa ya? Ndị bụ Katọlik. Ịchọ isi na ihe buru ibu imirikiti ịkpọ ha gịnị? Katọlik. Na ndị ka n'ọnụ ọgụgụ ga-abịa n'ụbọchị ahụ. Ha ga-asị m n'ụbọchị ahụ. Let's go ahead. Onye nwe anyị, onye nwe anyị. Are you removing it? Onye nwe anyị, onye nwe anyị. Read along with me. Anyị jiri aha gị bụ amụma. Anyị jirikwa aha gị chụpụ ndị mmụọ ọjọọ. Anyị jirikwa aha gị lụọ ọtụtụ ọlụ dị ike. Ịma na aha Jizọs dị credit worthy. Even a goat, if goat summons courage and shout, in Jesus' name, exploit will happen. Maka Jesus' name is credit worthy. Bible says ebuli wo elu nye ya aha site na aha Jesus ikpere niile ga-eme gịnị ga-egbu n'ala. Okay, let's go to 23. 23 say, ma mgbe ahụ, let's read with me. Ma mgbe ahụ ka m ga-ekwupụtara ha sị, ọ dịghị mgbe ọbụla m maara unu. Si n'ebe m nọ pụọ, unu ndị na-alụ ọlụ na-emebi iwu. Ihe a bụ ihe mere anyị ga-eji kwee ka o buru ụzọ dị n'ime anyị tupu anyị adị qualify ịgwa ndị ọzọ. Ka anyị hụdata isi n'ekpere. Rịọ Jizọs amara. So onye nwe anyị, I want to witness the power of your resurrection and make me a witness. Mee m ka m bụrụ onye ama ya mbilite n'ọnwụ gị. N'ihi na ịkpọwo m ka m bụrụ onye ama. Chineke, ọ dị ebe ahụ ị kasị na-eri mperi n'ụzọ gị. Ngwa kọsara ya Jizọs. Gwa ya Jizọs, ọ dị ihe na-emeri gị. Ọ dị ihe na-emeri gị. Ihe ahụ na-emeri gị emeri ọtụtụ mgbe. Si Chineke, achọrọ m ka m meriwe ihe ahụ. Ka m bụrụ ezigbo onye ama Jizọs. Ka m bụrụ ezigbote onye ama Jizọs. N'ihi na ihe m hụrụ ka m ga-ekwu. Ihe doro m anya ka m ga-ekwupụta. Ka m bụrụ ezigbo onye ama Jizọs. Rịọ onye nwaanyị ka ị bụrụ ezi onye ama ya. Were ndụ gị nyeghachi ya, si Chineke, achọrọ m witness the power of your resurrection. I want to witness the power of your resurrection. Lord, nye m ikike ka m nwapụta. Open my eyes, meghepụ anya m ka m hụ Jizọs. Ka Jizọs chụpụ egwu m niile. Ka Jizọs wepụ ihere m niile na ịtụ egwu m niile. Ka Jizọs gbaghara mmehie m niile. Ka Jizọs nyere m aka ma mere m ebere. Rịọ onye nwaanyị, si Chineke, dịka ị na-ekulite a na ị chọrọ ịbụ onye ama nke Jizọs. Onye dịrị Jizọs, onye ga-efeze, onye ga-enye aka kpọta ndị ọzọ, onye ga-arapụ ụwa che ndị iro, onye dịrị Jizọs na-ejere ya ozi site n'ọlụ ebere dị nsọ. Anyị ga-adịrị Jizọs, Jizọs anyị bụ nke. Make it your prayer. Onye nwe anyị, I will stand for you. Make me your witnesses. Onye nwe anyị, anyị na-ekele gị n'ụtụtụ a. Anyị arịọ gị ka ị nyere anyị aka ka anyị bụrụ ndị nwapụta nke ike nke mbilite n'ọnwụ gị. Na ọ ga-abụ na anyị pụọ n'iro taa, ebe ọ bụla anyị hụrụ onwe anyị, anyị ga-abụ ndị mgbasa nke ike gị.
Nara ekele Chineke. Ọ dị ihe nke ị ga-eme n'ime anyị to qualify us to be correct witnesses. Father, do it in us. Father, do it in us. Father, do it in us. In the name of Jesus Christ. As we go today, nye anyị power to live a resurrected life. In the name of God the Father, God the Son, God the Holy Spirit. Amen.